some of our people na-eche that na mgbe ọbụla ha nụrụ na mmadụ ji kpali onye a ji kpali, for example, mmadụ pụtara ịnụ na onye a ji kpali ihe dịka obodo dịka UK, obodo dịka America, United States, or any European country ọbụla, ma ọ na iji kpali ndị Germany, do you understand me? Ma ọ na iji kpali ndị Israel. Some of our people ha nụkwara na mmadụ ji kpali obodo dịgasị iche iche, ha feel that na ọ bụrụ na o nwee ife imere ejide gị n'obodo ọzọ, it means that na obodo ahụ iji kpali ife abịara gị ọgụ. Ee Chineke. And another thing bụ na some of our people na-enwetazi mkpali obodo dịgasị iche iche bịara, ọ dịkwuzie ka mkpali ahụ unu na-enweta a na-abụ unu isi. May you understand me? The only thing ị ga-esi evu gị nwa nọ na social media wee na-ekere evu na iji kpali ma ị ga-esi evu gị na ị nọ na data teritori aha obodo anyị kpali aha wee na-awaị n'ọnụ gị because enwere ife a na-akpọ freedom of speech, and onye gị na ya na-abụ na-ekwu ihe ahụ ị na-agwa the thing anọrọ na the same country with you, so the chances ya nwee bịa suo gị ka ị weta evidence gị adịrọ dị ịghọtago, and o nwekwara ike ọma nwa ego tụnye chọwa international lawyer gịnị nye gịnị ya na-abụ nwere ike ije wee chịpụ ya. Do you understand what I'm saying? Because of again cyber stalking or cyberbullying or even in an allegation on somebody. Because if you know this our sister kita now, o nwere ihe ọya the other thing ihe m kwuru the other day, m bịa sị unu that na ọ bụlọkwa etu ahụ aka inu si ada n'ọnụ ka o si atọ ụtọ. Ifuru akwụkwọ ọbụla abalị n'ikwe ga-ebu apa. Do you understand me? Ama reason njikwa ife ahụ m kwuru. Ịghọtago? Mana ihe wutere m na datin bụ that na nwanne anyị nwaanyị a kịta ahụ, ihe ahụ o megoro oge Ifeanyị Ụba nwụ with Jee Park, na onye dịka Ifeanyị Ụba na ala Jee Park n'ike, then o nwere one of our brother na-ekere mụ na ọla ikike Ifeanyị Ụba, o nwere ike ịkpọnwụ this our sister nye ndụmọdụ akwafa nwa ihe sokwene na hype ya ọ nata Nigeria instead of nye nwee pipe kwaro mala that no ife a na-akpọ na igerede ntị. Do you understand me? And ọkwa na social media na-eti ọda na onwere ife na-emene na ife emebego, amụ ajụọ na onye ọbụla oyi. Do you understand? O nwere onye sị m that na maka what na ayazi crucify ya. Yes, I'm crucify ya. The reason why I will sometimes mpụta ebe a na-eme vidio m ada m ara ike ịkpọrọ mmadụ afa. I know the reason. Do you understand? Because ndị mmadụ na-asị gịnị, because na ndị Igbo si onye ma ife ga-esi okwu nye emeniene. Ịghọtago? Na onye mmadụ ka o si dịrị ya ya na-eje. Do you understand me? Unu akpọnwụlo this our sister nye ndụmọdụ kịta na what is happening? Nwaanyị nwere amụ na ọ ya abatakwa ndụ, nothing will happen. Today what is happening? The issue ya wepụta ebe a na m agwa gị eziokwu nwanne m. Be wise yo. Be wise. Ọ bụrụ na ị nọ na social media na-agbakasị ọnụ, eje amụ onye nwere ụdị obi nwe to God who made me and you, m ga-ama gị mmiri. Ị bụ adult, abụ m adult, and you know what is good. Then ịlapụzi ya that thing dị good ị suppose ime, chuzuo nke ọjọọ n'ọnya maka ọ ga-abụ ka ị chọrọ ime m. Then echi niile nchọ itiriti fuck up with somebody and also nwunye bido na-asị ka ekpe udo. Do you understand what I'm saying? Ndị Igbo si na ọ ya agba agwọ na-agba ọ na-agalili ogologo, na ọ ghọtachi ihe ụkpaka mere na-eji isi ekwe a na-ekene. Ọ bụrụ okwu niile ka a na-ekwu even sef na o nwere eziokwu ị ga-ekwu ịzọba ndụ gị azọ n'obodo dịka Nigeria mụ na gị na-abụ nọ. Do you understand me? O nwere the kind of truth you ekwu kịta na this country ka ọ Nigeria mụ na gị na-abụ si ịkpachara anya eziokwu a ga-ata isi gị. Talk more of mgbe ị fabricate a story buye mmadụ
in the name of na defend the man of God. Akwa ifu ka esi wee fabricate story bokwasa fada nwebe joy na o ji wee nwee nwa na abroad ka ọ sị na America. Afabricate nke afabricate bokwasa fada Mbaka. Nwanne na mụ na gị na-abụ na m disagree with your own opinion or with your own religious belief doesn't give me the permission ịfabricate story bokwasa gị ma enwere evidence ya, and mpụtakwa na social media na shout that they call me anywhere that I will prove it, that the evidence there. Na o lejiela n'ife evidence ndị mmadụ pụtara na-akọfusi akụkọ. Like I always say, isi na mmadụ bụ ya role model adịrị like ka onye a na ịlọvụrụ ife onye a na-eme, gwa nwunye gị ya mebe etu afọ, ma ọ bụ ya gwa nwanne gị nwaanyị ya mebe etu afọ. Unu aghọzina onwe unu aghụghọ. Gị nwa bụ nwa onye Igbo na-ege m ntị, say what you know maka echi niile. Ịbata na Naijiria prison fụ ndị nọ ebe a because of ihe ekwutere n'ọnụ na social media, mụ na gị na-aba amadị fasef, mụ na gị na-aba amadị mbọsi epik ifa up, then ịpụta na social media chọọ ikwu okwu, ishepu ọnụ gị eshepu. Ọ bụrụkwa ị na-agba ọnụ ka typewriter. O ji wee bụ na Igbo citizen of Germany, na Igbo citizen of America, na Igbo citizen of UK. Ife ọkụ ọpụ ejide gị ma jisie ya ike, and your country no go do anything. Ị na-ege m ntị? Because ọ ya bụ sometimes akwụ unu na onye a bụ citizen of obodo nwanne, ị na-efili that na onye a bụ dasha no touch. Ọ bụrụkwa eziokwu. O nwere ka ife ga-eme ma ị nwee anwa cross red line, ejide gị ma jisie gị ike, nothing go happen. The only thing ọ ga ihe ga-emezi bụ na ọ bụ na kọntrị ahụ isi na ibijizi na ịdịkazịfa mkpa, abịaghị na diplomatic way eme ife a na-akpọ trade by barter, and your country may pay a heavy price. Ị na-aghọta ife a na-agwa gị? Mana egbe ya pụta na social media kịta, onye ọbụla ịsapụ ọnụ ị na-akọ inyo na-akọ ịzụ ọya mpụta ebe a na m agwa gị ka ị kpachara anya gị ijiri maka pastọ gị maọbụ anybody na-edifere na this social media tinye onwe gị na trouble, mara amali na ị nwerekwa access to that your man of God. Kpatara nji wepụta ebe a wee bụ unu one day maka gị nwa na-akpali m ma gị nwa na-abịa n'inbox etere m, lapụkwa m na man of God gị mbọsị bụ na man of God gị filie that na o nwere ife mmerie, let him come for me. Mmadụ ada anụ ọgụ ikpe ọmụma, ihe na-agbara man of God gha ọgụ, ị bịa na inbox mmadụ na-ede article bụ that na onye a chọọ tudo ọchọba gị mbịaka, and mbọsị a ga-epik gị, man of God gị no go know. Do you understand me? Ịnụzi n'ọgụ because of somebody na social media. Onye na-anụrụ ọgụ na social media today nwere ike sefu ya na onye afọ ị na-edifend mechaa ike tọbakwa ụtọ ya na-afịa ya n'anya gị, because onye na-anụrụ ọgụ abụrụ onye nwa bụ ihe sendere gị. Mana ihe na-ewute na ihe niile abụ dat na ijosu n'ọghọrịa nwanne anyị nwaanyị a wee dupụta ya kịta anụnwosetie. Agwa nga dat na onwe crime ị ga-akọmitie, kọntaktị gị n'ife dị involve, ọzadebe kọlụ gị. Do you understand me? No matter how the contact ị nwere na Nigeria, respect that contact. Na ọrụ onwe gị bụ sọb ị na ọrụ onwe gị ewee bịa pikie gị. Ị na-afụ vidiyo ya makwa ihe afụ ka o si eje, ọ na-eje na-apụta, ọ na-eje na-apụta, ọ na-eje na-apụta, kwa ị na-afụ ya. Ha dị ibi na o nwere ife a ga-eji wee hook vidiyo m up, ọ ya na-eje na-apụta. So if you're on social media and all onwe gị achọna mmadụ, let that person come. Do you understand me? Ị maa that na ijiri ya ọfọ, onye a na-achọ gịnị a na-aba achịpụ ya. Do you understand? Ịnọzi n'ọgụ ikpe ọmụma, ihe ị na-agagharị na social media iji wee bụrụ citizen of ebe nwa site na ịbụ citizen of ebe nwa. A lot of our people kịta nọ na abroad na-atụ oge ịnata Nigeria, ọpụnafa bụ citizen of Germany, citizen of UK, citizen of America.
Pajiche kpali ndị obodo dịgasị iche iche mana fama mbata because of ihe ha kwugoro n'ọnụ. Some of them nọ na watch list Nigeria. Do you understand what I'm saying? Mana a na-ekwu ekita na yara aghọta ya. Ebe ị nwere power bụ that ya tere obodo afọ ịnọ which na o nwere ike fa manji because of cyber stalking or cyber bullying bịa debe petition against you ka extradite gị. Do you understand what I'm saying? Mana enwe anwa ati isi n'obodo afọ gị na mmadụ nwere ikpe. Like ife akịta na-eme nwanne anyị nwaanyị ọ dị ka ọ na ofu onye dere petition against ha. Ọ dị iche na ofu onye bụ ihe ji chene ofu onye bụ ihe ji onye nụ ya ọ na-apụta na social media emepụta ọ ya anataka na nwere ife ya eme ife ya eme na-ezuzugharị ifu okenye like this chena o nwere ife dị ya n'isi yala manụ intivasu n'obodo ịmadati na enwere ife a na-akpọ ọrụ yani ị na-back somebody up and you know that na onye a nwere some things o kwugasịrị adịrọ m and ka ọ na-ekwu ife niile afazie reasonable human being ife dị that na onye a na-elikele ya ị chọrọ ịkọrọ that person to order ya mpụta ebe a na m agwa gị fear psychophile. That is the worst thing nwere ike ime gị n'ụwa bụ gịnị psychophile na ịgba gị okirikiri because kedu ife bụ their interest ifefa ga-eri their well-being if I don't care about it or ifefa ga-enweta n'aka gị ka fa na-achọ onye kpatara eji hype gị na-eto gị ka ị chọrọ ha 50,000 100,000. Beware of psychophile because of psychophile gbakwala gị okirikiri ya downfall adịrọkwa fa. Ga emesịa.